n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, ọkacha odudu odula anyị n'izuụka gara aga na n'abalị niile wedubata anyị n'izuụka ọfụ na n'ụbọchị ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewere onwe anyị na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Ezinụlọ Nze na Lọlọ Egwem na-erunye Maasị Nụnwa maka ezumike mkpụrụ obi Dorati Agwe. Ezinụlọ Ọsọndụ na-ekene Chineke maka ngọzi niile nke ha nwetara. Ndị CWO na-erunye Maasị Nụnwa maka ezumike mkpụrụ obi Joy Emeaghali. Lady Chinyere Nnorom na ezinụlọ ya na-ekene Chineke maka nchekwaba ya na n'isi Akụnna Nnorom, onye pasịrị akwụkwọ na kọleji. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche ụmụntakịrị anyị niile ndị na-apụta kọleji n'izu n'ụwa. So many of them are graduating from different areas. Anyị na-ekene Chineke n'isi ha, na-ayọkwazi amala Chineke n'ebe ha nọ. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị ji gbakọta ọnụ n'aja Maasị Nụnwa, ka anyị natazia n'isi a narụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile meela anyị ebere, gbaala anyị njọ anyị ga ma duru anyị na ndụ ebe ebe.
Chineke pụrụ ime ihe niile, nye anyị obi ụtọ n'oge dị nsọ mgbe anyị na-eme emume iji sọpụrụ dị nwe anyị onye siri n'ọnwụ bilite. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-emekwa afọ mịta ezigbo mkpụrụ na ndụ anyị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara na ọrụ ndị ozi. N'oge ahụ, ụfọdụ mmadụ wee si na Judia bịa na Antiọk na-akụziri ndị ụmụnna n'ime Kristi sị, agaghị azọpụta unu ma ọ bụrụ na ebighị unu ugwu dịka iwu Mozis si kwuo. Ha na Pọl na Barnabas rụrịtara ụka nke ukwuu maka nke a. N'ihi nke a, ụmụazụ wee kpebie ka Pọl na Barnabas na ụfọdụ ndị isi ndị ọzọ nọ na Antiọk soro gaa Jerusalem hụ ụmụazụ na ndị okenye nke nzukọ Kristi banyere okwu a. Mgbe ahụ, ụmụazụ na ndị okenye wee kpebie ịhọpụta ndị ozi a ga-eziga na Antiọk, tinyekwuoro Pọl na Barnabas. Ha wee họpụta Judas, onye a na-akpọkwa Basabas, na Silas, ndị bụ ndị a na-asọpụrụ n'etiti ụmụnna. Ha nyekwara ha akwụkwọ ozi ha ga-eji gaa ozi a. Anyị bụ ụmụazụ ndị okenye na ụmụnna unu. Anyị na-ewetara unu ozi ekele. Ụmụnna anyị bi na Antiọk na Siria na Silisia. Unu niile bụ ndị a mụrụ na mba ọzọ. Anyị na-ekele unu ekele n'ime Onyenwe anyị. Anyị anụla na ụfọdụ ndị otu anyị siri ebe a bịakwute unu, na-esogbu unu, were okwu mee ka obi lọọ unu mmiri. Ma ọ dịghị mgbe ọbụla ha natara ike n'aka anyị ime ihe dị otu a. N'ihi nke a, anyị ezukọọla were otu obi kpebie izitere unu ndị ozi ụfọdụ, ha na ndị anyị hụrụ n'anya bụ Barnabas na Pọl, ndị werela ndụ ha tụnye n'ihi aha na ozi nke Onyenwe anyị Jesu Kristi. Anyị ezitela Judas na Silas, ndị ga-akọwara unu ihu na ihu ihe anyị dere n'akwụkwọ ozi. N'ihi na ọ dị anyị na mmụọ nsọ mma ka a ghara ibo unu ibu arọ banyere omenala ndị Juu karịa naanị ihe ndị a dị mkpa. Unu erila ihe ọbụla ejiri chụọ àjà nye arụsị. Unu erila ọbara. Unu erile anụ anyagburu anyagbu. Unu akwala iko. Unu jide onwe unu ghara ime ihe ndị a. Unu ga-eme nke ọma. Nọdụnụ mma. Okwu nke oseburu ụwa. Chineke m, ka mba niile too gị. Chineke m, ka mba niile too gị.
Ka Chineke mere anyị ebere, gọzie anyị, ya mee ka ìhè ya chakwasị anyị, ka esi otu a mata ụzọ gị n'elu ụwa, mba niile wee mata nzọpụta gị. Chineke niile too gị. Ka ụwa niile ṅụrịa, bịakwa tee egwu ọṅụ, maka na ịkwụbara aka ọtọ wee na-achị mba niile. Ọ bụ gị na-eduzi obodo niile ndị nọ n'ụwa. Chineke m, ka mmadụ niile too gị, ka mmadụ niile too gị. Ka Chineke gọzie anyị, ka akụkụ ụwa niile tụọrọ ya egwu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe. Mmụọ ozi ahụ wee bulie m n'ike mmụọ nsọ, buga m n'otu ugwu dị oke elu. O wee gosi m obodo nsọ ahụ bụ Jerusalem, ka o si n'eluigwe n'ebe Chineke nọ na-arịdata. O jupụtara n'ebube Chineke, na-enwe na-achakwa dịka nkume dịkasịrị oke ọnụ ahịa, dịka nkume jaspa, dịka nkume kristal. Obodo ahụ nwekwara mgbidi dị oke elu nke nwere ọnụ ụzọ 12, nwekwara ndị mmụọ ozi 12 ndị na-eche ọnụ ụzọ nche ahụ, ndị na-eche ọnụ ụzọ ahụ nche. Edekwasịkwara n'ọnụ ụzọ 12 ahụ aha ebo 12 nke ụmụ Izrel. N'akụkụ ọwụwa anyanwụ nke mgbidi ahụ, ọnụ ụzọ 3 dị. N'akụkụ ọdịda anyanwụ, ọnụ ụzọ 3 dịkwa. N'akụkụ ugwu, ọnụ ụzọ 3 dị. N'akụkụ ndịda, ọnụ ụzọ 3 dịkwa. E wuru mgbidi obodo ahụ n'elu nkume ntọala 12. Edekwasịrị aha ụmụazị 12 nke nwa atụrụ ahụ n'elu nkume 12 ahụ. Ọ dịghịkwa ụlọ nsọ ọbụla m hụrụ n'ime obodo ahụ, n'ihi na Onyenwe anyị Chineke nke pụrụ ime ihe niile, ya na nwa atụrụ ahụ bụ ụlọ nsọ ya. Ihe si n'anyanwụ ma ọ bụ ọnwa adịghịkwa obodo ahụ mkpa, n'ihi na ebube Chineke na-enye ya ìhè. Ọrịma ya bụkwa nwa atụrụ ahụ. Okwu nke ose bụ ụwa. Hallelujah. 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 Hallelujah.
onye ọbụla hụrụ m n'anya ga-edebe okwu m, nna m ga-ahụkwa ya n'anya, anyị ga-abịakwute ya. Onye nwe anyị nọnyelu ụdọ, ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ndị ụmụazụ ya sị, ọ bụrụ na onye ọbụla hụrụ m n'anya, ọ ga-edobe okwu m, nna m ga-ahụ ya n'anya, anyị ga-abịakwute ya, mee ya ebe obibi anyị. Onye na-ahụghị m n'anya agaghị edobe okwu m, ma okwu nke unu na-anụ abụghị nke m, kama nke nna m bụ onye zitere m. Agwara m unu ihe ndị a ugbu a, ma unu ga-anọ. Ma onye nkasi obi ahụ bụ Mmụọ Nsọ, onye nna m ga-ezite n'aha m, ga-akụziri unu ihe niile. Ọ ga-emekwa ka unu cheta ihe niile m gwara unu. Udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Ọ bụghị dịka ụwa si enye udo ka m si enye unu. Ka obi unu ghara ịlọ mmiri, ka unu gharakwa ịtụ ụjọ. Unu anụla na agwara m unu na aga m ala, ma emesịa aga m alaghachikwute unu. Ọ bụrụ na unu hụrụ m n'anya, unu gara aṅụrị ọṅụ na ana m alaghachikwute nna m, n'ihi na nna m buru ibu karịa m. Ugbu a agwala m unu ihe a tupu o mezue, ka ọ ga-abụ mgbe o mezuru unu ekwere. Oziọma nke Osebụwa. Otito dịrịnụ Jesu. kachasị mmadụ niile enu. Amen. N'afọ ọ dị ka microphone adịrọ taa na ebe a m na-adọrọ m mma n'arụ.
ekwe m n'otu Chineke. Ekpele nke ndị kwelụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị iji welu nye gị ofufe, iji welu sọpụrụ gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
ka anyị natazie isi a nara onye Chineke ebumnobi ndị ọzọ. Chineke efula anyị n'anya, anyị ewulugo ọtụtụ ebumnobi anyị, ezinụlọ anyị na mkpa anyị dị iche iche na-egosipụta gị. Anyị ma na-efula anyị n'anya karịa ka anyị pụrụ ime. Anyị na-ayọ ka ị nọnyere anyị, ka ị na-egbolu anyị mkpa anyị ndị a niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, ị kpọọla anyị ka anyị bụrụ ndị ga-eso gị, ịsachapụla anyị mmehie anyị niile. Biko nara arịrịọ na onyinye anyị na-ehunyere gị, mee ka anyị kwesị ịnata ihe ọgbụgba ndụ nke nnukwu ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Wenite n'obi enu. Chukwu anyị ekene. O
kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa, ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịasị na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ide onyinye ndị a nsọ ga-erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dịkwa ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mere ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile.
nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ụmụnne m na Kristi dị n'ụlọ nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee ruo na ndụ ebebe.
song, garment of peace. Sweet sound, garment of rest, hark from the ocean roll. Within thy shelter blaze, Son of May, we reach thy shore. Save us, for see thy tempest raise. Save us,
Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, nna dị ebighị ebi, ịkwadola anyị maka ndụ ebighị ebi n'ime mbilite n'ọnwụ Kristi. Biko mụbaa n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi, hụnyekwa n'ime obi anyị ike sitere na nri nke nzọpụta anyị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodu Jesu, second collection. Otodu Jesu, parish announcement. Next week, the second collection will be for the Catholic communication. We count on your generosity. Thank you. We extend our warmest congratulations to the people of Guyana on the anniversary of their Independence Day. Best wishes and heartfelt congratulations. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $24,367. As of now, we have $4,790 in pledges. Thank you for your support. We still need $19,577 to reach our goal. Please help us accomplish it. Every donation is important. Pledge envelopes are available in the back pews. Thank you. Catholic Charities of Brooklyn and Queens is offering free English classes. If anyone is interested, flyers are available in the back pews. We invite everyone to join us in praying the 1,000 Hail Marys devotion on Saturday, June 14th, following the 8 a.m. Mass. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. You may book an intention now for any date during the year. The stipend may be given as the date gets closer. Please be sure to read Father Jose's letter in the bulletin and pick up one at the end of the Mass
as well as the tablet newspaper. The parish office will be closed on Monday in observance of Memorial Day. Have a safe holiday. Otodri Jesu. The family of Sunshine, our own Sunshine, and her friends gather for special Thanksgiving procession and blessing. Biko, as you go, remember we are still in the church. Ndị choir.
Otodri Jesu. Next Sunday, our sister Joy Emegale, onye nka anyị jọsụrụ licha nso nso a, agaghị abịa na church ebe a with their family for outing mass. Ọ ga-ahụ in our church next Sunday. This is the last Sunday of the month of May. So it is a time for a special blessing for the youth, for our young ones. Please, come. The youth, come for your special blessing.